maka njọ daalụ hinne mana o nwere ụfọdụ ezinụlọ nwegasịrị inheritiri ihu mmụọ mana fasi na afa chọrọ ya and ha nwere right si na afa achọrọ ya ka ife such family ga-eme dịka onye ọgbakọ ọdịnala Igbo ka ihe ha kwesịrị ime. Nke mbụ bụ anyị na-enye anya na ife isi na ịchọrọ ọdịnwe right a na-ekwu okwu right and ownership. Anyị na ebuzo wee treat because when na-ebute nsogbu ugwu mmadụ debere ife n'ife ya onye ọzọ ebi n'ike wakpu ya napụ ya n'ike. Mmadụ debere ife n'ife ya okay that's onye zọtara ndị nwaana debere ife na ana onye ọzọ ebi n'ike wakpu ya amịrị mana ife dị na ụda na akwa n'ọfọ na okwu nwa mmụọ emegbu na nwa mmadụ ka nwa mmadụ ghara imegbu nwa mmụọ onye biri ibi ya biri. Ịbịa na ezinụlọ achọzi enwebiri nwe mmụọ n'obefa mebi nna nna ha debere ya mmụọ ndị ya sị na ha achọzi ime ọ bụrụ na ha enwere right enwere power enwere right ime mana ọ bụrụ na ọ nwezi ha sị na ya ebu n'ihe enwere usoro bụ na ya ejego mana pastọ bịakwa n'isi Holy Ghost fire agba ya ọkụ nke a bụrụ usoro nwere consequences mba nke a mana ụnụ nke a na-awụzi na mmadụ ife ya n'ike nke a wụzi ikwu mmụọ ekwu anyị mana onye were nganga kwuo mmụọ ekwu mmụọ were nganga tigbu onye. So ọ na-ekwu okwu the process very simple process. Ịbịa n'ezinụlọ na ọfọ dị beva na ha chọzi ya ọ na oge dị mechie nwa akọ mma kọrọ omere ọfụ ejere gbaa afa. Oke ihe na-akọwa bụ ewere usoro ọdịnala ka a ga-eji wee mie. Oke ya bụ that na ihe ọbụla bụ ihe ọdịnala ihe mmụọ dị n'ezinụlọ na ọ bụrụ na ndị nwe ya chọrọ ya mana ị na-ekwu na ihe nwe right si na ha chọrọ ya. Yes, because ọ bụ na isi ọbana na ka ọ dị so ị bụrụ nwa kama uwe iwe pụọ ya gbara na ebe ọzọ bili ndụ nke gị. Okay, so in the first place you want right web if you nna we debere na exactly. Okay, mana ọ pụtazie na onye a ga-ewepụ ya for any reason is due process. Yes. Okay, ihe na-ese okwu bụ na people na-follow due process. Now anyị ga-eji zuru ahịa chiyata anyị achọ